ji maka obodo oyibo wee naa n'iyi. Di m a na-agwa unu maka ya before wee nụbụ ya ana m alụ nurse, ịghọtago, ana m eme ka ezigbo ego o. So mụ na ya na-abụ wee bili mana yanwa bụ mekanik, ịghọta na so kwana ya na ya na-abụ wee bili na ya amụtagoli ụmụ na-atọ. Na mgbe ya batalụ na ọ na-ejekwa ọrụ o, ọ na-eje ọrụ wee nọgidezie nwanne ya nwoke wee jebe obodo oyibo. So ka nwanne ya nwoke jebere obodo oyibo na o so wee sọpọtụ nwanne ya nwoke wee jebe obodo oyibo. Nwanne ya nwoke wee luo n'obodo oyibo wee bido sendibeli ya ego. Ọ sịba ozugbo ego batabara, nwanne ya nwoke kwuye nkwa sị ya na ya nọzitesie na ọ ga-abịaba obodo oyibo kam na ọkwa ebe afọ ka nsogbu dị ebidoro. Di ya wee bidozie pụta ụtụtụ ọ nọrọ ana n'ụlọ sị na ya ma nje ọrụ na obere oge na-ejebe obodo oyibo. Di ya ebidokwa o na-akwụghalị o ịgbara ọsịbụ nne ya jesi akwụkwọ bata bụ na di ya nọ n'ụlọ ya jụọ ndị mmadụ ịgbagolu ndị nọ n'akụkụ shọpụ di ọpụtakwa sị na di ya pụtara. Nwanne ya nwoke na-ese ndekwali ego mgbe afọ ọ dịka 250 ka 100 ka ọ na-enye 100 ka ọ na-enye every month. Ọ sị m nne di emechazialụ no na-eli ego nwanne ya nwoke. Akwana ya wee na-arụ nwoke na-arụrụ ya gbogo na-arụrụ ya gbede nyechekwa na egwuregwu a na-eme. Di ebidokwa lebe tuzo o ji alụ ọrụ, bido lebe ihe niile o ji alụ mekanik, lesie fancha niile na ya beketela akwa nke afọ si ya na ya tile ego na bank ya ga-eji obodo oyibo ka o wee nyeli aka. Ọsị m nne ekekwula ọtọ gwa ya si m were aka na ihe ọ dis guy cha na-alụ n'ọlụ ọ ga-abụ ọbụ na ịchọzi ịpụ ka ibe gịnị ka ihe hand anya over to somebody ma ọ bụ idobie ma ọ wee ndị tin ma onye elezie anya mgbe afọ ma ọ bụrụ na akwụkwọ ị ga-ejiji obodo oyibo pụta ịka asịkwọ na-ebidokwa ifid this man o na-ebidokwa ifid ya na ihe eji wee bidozi ifid ya bụ na nwanne ya nwoke nọkọtazi na ọ kpọrọ ya for 2 years 2 good years. Nwanne ya nwoke akpọrọ ya o wee fodie n'anya na ife die na-emezi ma ọ pụta ụtụtụ onye ụmụaka ego wee je gotele ya kaikai ọnọla na ngụma mmanya ọnọla na ngụ maka na olesigonu tus eji alụ mekanik obere ego ka ọ bụrụ na ebere ego na mmanya ka die nọzikwa na-aṅụ. After 2 years nwanne ya nwoke wee kpọọ anya wee sị ya adụ sorry ya ejerezikwa wee kpe ya na onwe ka ife si wee do wee sị ya ma ọ sị na olesigo tus ọ sị o wee sị ego ole ka o lebi nwa na mbụ tus ọ sị na 500k. Ọ sị m na ihe na-ewokwu ewo bụ na di ya elelu tus 500,000 tus kalili 2m iji onye ọsị na maka na ya na-eje obodo oyibo na nwanne ya nwoke ga-cover everything. Mana ife nwanne ya nwoke mere, nwanne ya nwoke wee nye di ya 600,000 wee sị ya na ya dụ sorry na kịta anụnwa na ya da akpazi ego na ya chọzi ike achọ akwụkwọ obodo wee jiziela maka ya wee nụọ nwaanyị onye ọcha. Na ịgba na obodo onụnwa na everything na nwere nga a na-ezo ezo na ị ga-edobe everything etu o si wee do ma ọ bụ na ịchọ ka marriage gị wọkụọ. So maka ya na-ada enye ndị families ego na nwaanyị onye ọcha si no family member nothing no nwere ife achọ ma ọ bụ na ọ chọ ka this marriage wọkụọ. Ndị adụ sorry na enwerozi ike ịkpọta obodo oyibo for now na enwerozi ike ịsọpọtụ anyị monthly fee for now na o nwerezi ife ya nwere ike ime for now na adụ very sorry iji wee promise all those things wee sotu a wee ya adụ. Ọ sị m nne ka di ya nwụrọ na ọ ma nwụzi na ya je n'ofu mbọsị ya jesi bata anya fụ die ka ọ dọ maka na o gbusigo onwe ya maka destin. Ọ sị m ka a na-akọrọ anyị ha na ọnya na-enyezi di nne ya na ụmụaka na-atọ na o nwere ife ọ chọzili ịlụ na o nwere ife ọ chọzili ime na ife asịgide elu ha okwuo cha na kịta na ya chọọ ịhapụ ya na ya chọrọ ịhapụ ya maka ọda na ife maka na ọ bụrụ na ọ na-alụ ọlụ kịta anụnwa ọ bụgodu na $1 ka ọ na-eweta ewe na sọpọt na kịta ya na-efidi ụmụaka na-atọ wee na-efidikwu di ya na nke a bụrụ na gị na di gị bi ịnọgide ịmagolu ife kochepụ no na gị na di gị bi o jila aka lenda onwe ya na-eme ọfụma mana ya ma nọ na-efidi eme a na-achọrọ ịbala onwe ya ụlọ na sị ihe ọ na-emezi kịta bụ mmanya. Ego ọbụla batali aka wele ṅụọ mmanya ya dobe ego n'ụlọ wele ṅụọ mmanya ego ya na ya na-ezozi ego ezo na-agba ego n'ukwu wele apụ maka na dobe edi wele ṅụọ mmanya ọ ife ya bịala ịlụ na di ya na-agụzi mmanya to the point na ọ na-aga ụmụaka na-akụli egwu ya chọrọ ịhapụ the marriage bikos na ya ji ezigbo ọlụ na ya ga-eteki nke arọ ọfụ ụmụ ya ṅụrụ mmanya gaba bikos na a na-akpọzi ya nwunye nwoke afọ na-aṅụ mmanya. Ịmagonu ndị befa na-ayọ ndị mmadụ na-ayọ kedu ife unu si ka ya mee kedu ife unu si ka ya mee ya wesị ka ya wepụta ebe a ka mana ife ndị mmadụ lụrụ ọ bụrụ gị ka ya nọ na such marriage ike gwụrụ. Amụrụ m ife kpata na ikwuru obodo oyibo ụfọdụ echefuo onwe fa ụfọdụ echefuo uche fa lee ndụfa lee ife niile fa ji wee bụrụ mmadụ ife a na-eme stedi. Obodo oyibo abụrụ ọkụ agba ngadanya obodo oyibo abụrụ ka m bịakwanụ
obodo oyibo abụrụ ị ga-ejidegoduru n'ala wee pịtọba ọnụnụ ọkwa ịzọta ana iwe zọba ute ijiri maka obodo oyibo lenda onwe gị lesie tu soja ọ sị m na di bụkwa ezigbo ifu ndị na-ebutelu di moto bifo nya wee nụbịa si mee nọọsụ na mekanik ịmara na ọ na-eme ọfụma na ọ na-eme ọfụma ntịrị nwanne ya nwoke jebe obodo oyibo nye amụrụ ife badis ga isi nye amụrụ ana m ekwu ihe a stedi ya ada awụnye akwa obodo oyibo niile n'ofu nkịta ịwụnye n'ofu nkịta ya ncha ga-eme gị etu nnọọ ka dis guy si wee n'onwe ya n'iyi maka obodo oyibo. My sister, mụra m ife m ga-agwa gị mụra m ife m ga-agwa gị from a responsible man to onye aṅụrụma husband. I don't know. Ọ bụ na ife ị ga-ebu ị na-ayọnụ Chukwu amara wee na-ebu bụkwa nọ ife ịma mbụ amụrụ m ife m ga-agwa gị mana ọ na-esi n'ike na ọ na-ese mmadụ hapụ marriage ọ pụghị ịghọtago mana unu eji n'ife m kwuru wee jọji daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.